According to our brother onye obodo, his philosophy, ọ bụ that na ọ na-eme mma ọ bụ na i praise lie na ị nwere right onwe ihe adịrọ mma ka i criticize ya ọ ka ị drag ya. Now, o nwere something ọ ga-abụ na-anụ a na-ekwu na bongo ba ya this part of the world, the thing bịa ọ na-atọ m amụ. Do you understand me? That you are doing good doesn't mean that na onwe ka isi mee something adịrọ mma, that people don't have the right to call you out. Both the person follow ebe ị na-eme mma gbagha nkịtị o, and both the person follow praise gị. Do you understand me? Because you may be doing good, but one wrong mistake can ruin all that thing in maybe before. Do you understand? Especially this part of the world, I know Nigeria, a lot of people name if love Peter to PayPal. Do you understand me? You will go and defraud people, or the contact help where retrieve fund. Then after on the long run, email ya messy ya gas kuchie that money. E put na social media na-eke ego na-eme charity. Then mbosi ọbụna ife ị na-eme cast yale a ga-adara agege ado nwe ihe ọ ya mpụta na-agwa people ebe a o nwere ndị mma onye ịbụ ma ife ị na-eme mara that na that charity ị na-eme na social media just cover up, and they will keep quiet until mbosi ife ahụ ị na-eme ga-burst. Then he when the opportunity to drag ya gị expose wogi for people to see, because oge ahụ ị na-eme ma o nwere ike ekwube maka oge afọ ya akpịa envy, jealousy. Do you understand? As far as in email ihe ọjọọ, people have the right to drag you, to expose you. Ọ bụ na ị chọrọ ka expose wogi ma ọ bụ ị chọrọ ka ife ị na-eme ghasara gị, then be on the right track. Kwụba aka gị ọtọ, be transparent. Do you understand me?